Ya bụ ihe ise ị nwere ike ime every day. Five things you can do on a daily basis. Five things you can do on a daily basis. First, eat fruit in the morning. In the afternoon, eat fish. Fish, because there is bone in the fish. Rie azụ, ịta mkpụrụ isi n'ụtụ, rie azụ n'ehihie, rie anụ n'abalị. This azụ a rie with vegetable, n'abalị rie anụ with soup, ofe na anụ n'ụtara, ofe na anụ n'ụtara. Ka bụ one. Two, make sure na ị sara ahụ, wash your body before you go to bed. Three, meditate based on ndị mbụ, ndị ọkpụ na ndị egede. Your ancestors bụ ndị mbụ, ndị ọkpụ na ndị egede. That is the national anthem of who we are. Then the fourth, remember that we are on transition. And the fifth, keep the sacred obligation. Umeala, ụwa chọrọ obi umeala, ejighị ike soe n'ụwa. Ihe na-afụ ebe a bụ anointed sacred Igbo oil, mmanụ Igbo, mmanụ nri Igbo. Oya na-enwu ọkụ a. Light this thing in your house to light your house up. Light it in your house. Mụnye ọkụ n'ime mmụọ gị, mụnye ọkụ nke ime mmụọ. A sị na palm Sunday, palm tree, palm ihe niile, ma oruzie na palm oil. Asị ọ bụghị ya, mba. Palm oil was the best oil you can know. The best ever exist on this planet Earth. Because every product is made up of the root where the date grow. Ihe ọbụla ifuru n'ụwa, arụ ọbụla ifuru nwere ụzọ kpụrụ ya. You are what you eat. So mmanụ Igbo nke akọrọ n'ala Igbo, palm oil grown and cultivated in Igbo land, have a different nourish. Broken bones, massage, poison, sickness. Mmanụ Igbo, mmanụ nri na-agwọ ya. Light this in your house. Light up the house and light up the mind. Ya dịrị na mmụọ ibe.